n'uche nke gị chere na ndị Igbo na-enweta oke ruru ha ọ bụrụ na agụọ ihe ndị Igbo na-eme n'obodo a ihe a na-emere ndị Igbo? N'eziokwu ndị Igbo anaghị enweta oke ruru ha maka na in every ebe ọbụla ị gakwara n'ụwa na mba dị n'iche iche international ndị ọbụla na-contribute to the economy of a country or a state o nwere ihe a na-recognize ha a na-enye ha ihe ruru ha. I bless God that otu anyị si na-eti mkpu a na-enebakwa anya na ya. If you remember the second term of Ashiwaju o were onye Igbo tinye nke fashion owokwo onye Igbo tinye, so the recognition na ha apụta because I bido time mkpu na last election, you know, na my brothers ndị nọ n'ahịa bido campaign maka etie onye Igbo as deputy governor of the state maka na o ruru anyị. We deserve it. At least ile anya the infrastructure ma ego Lagos na-emeke all ndị Igbo na commerce na-emeke all that money for the state. So I will a wrong thing ke were onye Igbo tie as deputy governor, but I bless God at the end of the day I will say na ndị Igbo tie na house na senate, so we are achieving. So I na as ndị Igbo na asị agbakọta ọnụ nyoma amra gbofufo. So the more I clamor for it, I'm sure by the grace of God that's our dream as deputy governor of the state is possible. Ihe gbasara ndị Igbo anyị kwukwa naanị ya n'uwu ihe taa and I can na-ekwu until we achieve and get to the promised land. Here I need a Moses to get us out, and I need a Joshua to take us to the promised land. We are very confident people. So that confidence they mangana due to a bit arrogant. Where there's no competition. Nika Mwego does not mean na iga come na everything. But I can't give ego. The only thing I'm not your Wundi was supposed to appreciate. Oye kagi muche may appreciate. Oye kagi ego may appreciate. One day konobo. I need one night she bia. Okay, meaning I met I am a competition. If they will Ogeka so you believe who game mbano. Oh, one day what ruche. So I know why nanga. Oh, hunanga between ourselves. We high need it. Even when your elders he may appreciate. Makandi one hate me elders appreciate. Oh yeah, be a young man feel you know or rutanego or bakashiana. Elders yane go sit down nanka gimwego. I mean any dinner but I need here. Kaini need no to neku for peace, neku for unity. Ihunano autoish basa ndem boss of Hane use anya or don't know. So ihunaya kam nayo ndi Igbo na Lagos ka ha na-enwe. Ana masị ndị Igbo niile nọ na Lagos na anyị ga na-enwe ihunanya ga na-agakwa na-eme mmemme na-ahụkwanụ anyị ga na-abịa agbaru for every mmemme onye ọbụla na-eme. Onye kpọọ gị ga-aza onwe ihe dị n'ime nwanne na nwanne ka anyị bụ ana anyị ga na-aga n'ihu ndị Igbo niile nọ na Lagos nnọọ unu na-aga n'ihu n'aha Jizọs.